abụ m onye na-esi nri na telivishọn, bụrụkwa onye na-emepụta ọtụtụ ihe dị iche iche na soshal midia. Ana m esipụta nri dị iche iche na telivishọn nakwa na soshal midia. Ana m emepụtakwara ọtụtụ ụlọ ọrụ dị iche iche ihe gbasara ihe oriri. Ịchịkọta ihe ndị a niile ọnụ, abụ m onye ji ego achụnta ego n'ihe banyere ihe oriri. Ana m ebatakwa ihe banyere obi ụtọ na ya. Nke mbụ, kedu ka ihe banyere ihe a m na-emesi nyere ndị mmadụ aka? Nke mbụ, enwere m ike imepụta ọtụtụ ihe erimeri dị iche iche, bụkwa nke ndị mmadụ na-elere anya na ya. Ana m emepụta ya kwa ụbọchị, ọkachasị na telivishọn nakwa na soshal midia dị iche iche. Ọtụtụ ndị mmadụ na-ekiri ihe a, bụkwa nke ha kirichaa ya, ha gazie n'ụlọ ha gosipụta ya n'ụzọ dị iche iche. Ana m egosi ha ụzọ enwere ike isi were mepụta nri ndị na-enyere ọnụ ahụ aka. Mgbe ụfọdụ ana m emepụta nri ndị nke ha na-atụghị anya na ha nwere ike imepụta. Dịka m na-eme ihe a, m na-emekwa ka obi na-adị m ụtọ na ya. Nke a na-eme ka ezinụlọ bịakọta ọnụ, n'ihi na nri n'onwe ya na-enyere ezinụlọ aka ịbịakọta ọnụ, ọbụladị n'ebe ndị na-ekiri ya na TV nakwa na soshal midia nọ. Enwere m ihe ruru pesentị ụmụ nwaanyị 80 na-eso m na soshal midia, nakwa ụmụ nwoke ruru pesentị 20 na-eso m. Anyị nwere ihe ruru nde 37 bụkwa ndị na-eso anyị na soshal midia dị iche iche. Enwere ọtụtụ ndị mmadụ bụkwa ndị bidorola nke ha n'ihi na ha na-ekiri m oge niile. Ana m ewepụta nri dị iche iche, ha onwe ha na-etinyekwa ụkpụrụ ahụ n'ọrụ iji wepụta nke ha. Ihe a bụ nke ha na-emepụta ma na-erekwa ya. Ihe a ka ọtụtụ ndị mmadụ na-eme n'ala anyị taa. Ha na-ebido ahịa nke ha site n'ihe ndị a ha hụrụ, bụkwa nke na-enye ha ọtụtụ ego. Ihe gbasara ihe anyị na-eme ka ọtụtụ ndị mmadụ nweta ọrụ n'ala anyị. Otu ihe mkpọbi ụkwụ anyị na-enwe n'ihe gbasara ihe anyị na-eme n'ụbọchị taa bụ ihe gbasara nke ndị mmadụ ma nke ọma bụ ọkụ eletrik. Ọ bụrụ na anyị nwee ezigbote ọkụ eletrik n'ala anyị bụ Naịjirịa, ọtụtụ ihe ga-adị mfe omume. Nke ọzọ bụkwa ihe gbasara intellectual property. Ị ga-anọ mepụta ihe, ụfọdụ ndị mmadụ anọrọ ebe ha nọ zuru ihe ahụ imepụtara. Ha ga-ekwudi na ọ bụ site na gị nwa ka ha si wepụta ihe dị otu a. Ha na-ewere foto gị, ọbụladị ihe onyonyo gị, mana ha agaghị ekwu na ọ bụ site na gị ka ha wetara ihe ndị dị otu a. Ha na-akwụkwọ ụgwọ na ya. Ụfọdụ n'ime ha na-agakwa n'iru na-egosi ihe onyonyo gị n'ihi na ha ma na ị gaghị ahụ ya. Ha na-enwetakwa ego na ya, mana ha na-akwụ ụgwọ maka ya. Nke a bụ otu ihe na-agba anyị mgbe okpuru, ọkachasị n'ebe ihe banyere intellectual property nọ. Anyị enweghị ụkpụrụ dị mma ịkwụsị ihe gbasara ya. Ihe ọzọ bụ oke ka ihe si ada ọnụ n'ala anyị bụ Naịjirịa, ọkachasị ka o si metụta obibi ndụ. Ka obibi ndị siri dịrị elu na-emetụta ka azụmahịa si aga. Ọ na-emekwa ka azụmahịa n'onwe ya rịa elu. Eji m ọtụtụ ingredients dị iche iche arụ ọrụ. Ana m azụ ọtụtụ ihe iji wepụta pikchọ ndị ahụ abụghị ịgba nakwa vidiyo ndị ahụ abụghị ịgba. Ọ bụ ego ka eji eme ya. Ọbụladị otu yabasị n'ala anyị bụ Naịjirịa ka a na-erezi 100 naira. Nke a bụ ihe mere ka ego eji eme ihe ndị a rịa elu. Ọtụtụ oge, ọbụladị mgbe agụụ na-adịghị agụ m, ana m agba mbọ imepụta ihe, ana m agba mbọ isi ihe iji mee ka obi dị ndị mmadụ mma, iji mee ka obi dị ndị mmadụ ụtọ. Ọ bụrụgodị na ha anaghị eri ya, ha na-ahụ foto ya. Nke a bụ atọ m nwere ike icheta ka ọ dị ugbu a. Ọ bụrụ na m nọ n'ọkwa ọchịchị, enwere m ike bido ihe gbasara ihe oriri, n'ihi na nri bụ ihe kacha mkpa na ndụ mmadụ. Ama m ihe ọzọ mmadụ ọzọ nwere ike ikwu, kama nri bụ naanị otu ụzọ anyị nwere ike iji dị ndụ. Aga m etinye uche m n'ihe gbasara nri. Ihe ọ bụla anyị ga-eme iji hụ na steeti 36 enwere n'ala anyị na-emepụta nri, anyị ga-eme ya. Ugbu a, o nwere ike ala ga-adịghị mma maka osikapa, kama o nwere ike ịdị mma maka kabeji. Ngalaba ọzọ, ala ha nwere ike ọ dịghị mma maka groundnut, o nwere ike ọ ga-adị mma maka yabasị. Ya bụ na a ga-enwe ihe gbasara ọrụ ugbo n'ebe ọ dị ukwuu na steeti 36 enwere n'ala anyị. Ihe ndị a akụpụtara n'ọrụ ugbo bụ nke a ga-eji rụọ ọrụ n'ụzọ ọ bụ na anyị agaghị ele anya na ọ ga-emebi. Kedu ka anyị ga-esi chekwaa ha? Nchekwa bụ otu ihe dị mkpa. Mgbe ụfọdụ ị gaa n'ugwu Awụsa, ha nwere ọtụtụ nri, kama tupu ha eruo na Lagos ha emebiela. Ya mere na anyị ga-achọ akụrụngwa dị ịgba bụ ndị anyị ga-eji were chekwaa ihe oriri ndị a, site na tomato ruo na yabasị ruo n'ose ruo na ihe niile enwere ike echekwa. Anyị kwesịrị ịchọ ụzọ a ga-esi were chekwaa ha, so that tupu ya eruo n'ebe ndị ga-eji ya mee ihe, ọ ka dịkwa mma maka oriri. Nke ọzọ bụ na anyị ga-eme ka ihe gbasara ọkụ eletrik, ngalaba na-ahụ maka ọkụ eletrik na-arụ ọrụ nke ọma. N'ụzọ dị otu a, ihe ndị ọzọ ga-arụ ọrụ. Ọ bụrụgodị na ị na-azụ ọtụtụ ihe nri n'ebe o buru ibu, a ga-echekwa ha ọfụma na friji nakwa na friza. Nke a bụ ihe ndị m ga-eleba anya: ọrụ ugbo, ichekwa nri nakwa ọkụ eletrik. Naịjirịa ọhụrụ m ga-achọ ịhụ bụ Naịjirịa nwere obi aṅụrị, n'ihi na ka ndị ala anyị dị,
anyị bụ ndị nwere obi aṅụrị. Obere ihe mee ọ na-enye anyị obi aṅụrị. Ị nwere ike ilenye anya na mba nwere ụgbọ opekata mpe nwere ike inyere ha aka n'ụlọ ha, bụ nke nwere ike inyere ha aka ịzụrụ nri ọbụla ha chọrọ ịzụrụ, nke ọbụla ha chọrọ iri, nri nwere ike ime ka ha biri nke ọma, nke nwere ike ime ka ha ziga ụmụ ha ụlọ akwụkwọ ọbụla ha chọrọ. Ị ga-ahụ onye ala anyị iwe na-ewe n'ihi na ha bụ ndị na-enwe obi ụtọ oge niile. Achọrọ m ịhụ Naijiria obi aṅụrị, obi ụtọ jupụtara na ya, nakwa Naijiria nwere ezigbo nchekwa. Achọrọ m ịhụ Naijiria bụ onye rọọ nrọ ya apụta ihe, bụkwa nke ha ga-emejupụta na-enweghị ọtụtụ ọgbata uhie. Achọrọ m ịhụ Naijiria bụ ga-enye ohere ka imejupụta ihe ahụ ị chọrọ ịbụ. Ọ bụ ya bụ Naijiria m na-achọ ịhụ. E nwere ekpere ndị nna nna anyị ha nakwa ndị nne na nna anyị ha na-ekpere anyị. Ha na-ekpekarị ụmụ ha ekpere ka ha karịa ha. Ugbu a ihe ndị nne na nna anyị ha na-emeghị, ihe ndị nna nna anyị ha na-emeghị, anyị nwere ike ịkụziri ndị nke na-etolite etolite. Aha m bụ Geena Ehikodi Ojo. Abụ onye na-esi nri na telivishọn. Akwụkwa m chim n'ebe ndị ntorobịa ala anyị nọ.